Are they alive? What about this Sunday? There's a one funny man. I can't go for Nimi Bubai, aka Echigan my special. Are they alive? One. Omi bojugo do ayebio nenu omo wana chuku do ayebio Omi bojugo do ayebio nenu omo wana chuku do ayebio Omo wana chuku do ayebilize omo wana chuku do ayebio Wadi awannem Egwo kanje benu ana mayo chimuna ifoma kamuna yo ifoma kana yo isa ebiko melumia ayin lodun no yo achi obodo chukudu ayepio oya lendo lo chimunu ebizie oya lendo buchebe ebinu wa Omi boba oya puta lolo tutu kele chukwu obiam Obu akolu chukwu obu ya na yendu Okwa chukwu na yendu onya na nyogam nilu chukwu nya na nya isi ike Chukwu ka na ya kene onya dele mma biko loti gi Olege Malaysia, every go te one leg maka nije no element yale. Oburo yodele matata, bona dilechi, maka no rochibu na ibine no. Egwo muka yibia yoba chukwu Ifoma kana yo lisa Yukuna dembo ifoma kamuna yo chuku kelum Jediva inge menu Wemetu wama Okwa ya bifela Dunoma duru Woimeli lenu Wobulogu Woimenu nano bulogu Jeduka iye belu Wabo sondi owende Obelade sondi Kulekunu mukulia Okwa sondi owende Ombe na kojomu Mbavu okana gani Wambile kudomu lenu wao Unalugo okwa mbavu okana gani Wambi bobae Wefanya choru lenu Okwa nkavu okoye wende Ichelu ibegi ma Oma gazelu gi Iko ichelu ibegi Njonya gazi ya Wobodo mule kuye Kaiwe luwa yoleze Kove lola lozoli Kaiwe luwa yoleze Kove lola loleze Leze kuzola ilu Anatuwa nambawu Ibe chuku kelmumbulu Mko kelmumbo kangeme Ivokel mumbulu nuwa, ivokel mukanga bu odogu anazone no wazo. Ajugwe kesi wae, weke bae gabu, udagu oko kalae debeziye. Omi bodalu neze mobale kuayo. Omi bo muno nebu, webe na yo
chimu na-ayọ n'ọganiru na-ayọ ọganiru nna m Chukwu biko batala m ọsọ enyemaka afọ ndị mmadụ ajọka kedu ka eme maka na ije n'ụwa dị ogbu nkwe nwa dị ogbu n'ụwa ga-eme ụwa nne kedu ndị ịba eme ebeleke ji bịa ọmpụta ụtụtụ nyochimu ọmpụta ya si nyochimu ọmpụta ebile nyochukwu ọmpụta mgbede ya si yoba jumu ebiko ya n'ụmụaka ọchọ ka ya defu ụzọ ọkwa nke mo ka m nọchọ okechi nwunye lụmụ onye aka na-achọ echukwu ya n'ụmụaka maka na ije n'ụwa na-eme ntụgharị mpụ ife onye ga-abụ n'ụlọ ya ka ọ ga-abụ abụ ife onye ga-abụ nọ n'ụwa na-echọ ya obodo ife onye ga-abụ n'ụwa ọ nọ n'ụwa na-echi ya ma dị ife onye ga-abụ nọ n'ụwa na-echọ ya kedu ife njikwa olulu onye chedo ntị n'ezi ebe na-adị Sọnde ya kịkọbe ọ dị nwanne m akụkọ njibielu ọgwa ya ka m bịa akụkọ na-ekwubana na-apụta nwa egwu na-agwa agwụ ọgwa nya ka m ji wee kalụ ụcha ewu nọ na-eje ụka ewu na-eje ụka karịa ewu na-eje ụka wee karịsịa ọ pụta n'ofu mgbọsi o jere ozi ọma nwanne m ọgwa nkata ụlọ ụka o jere ozi ọma o welusie na ebe ahụ ọ bụla atụ ụlọ biko gị shielie kijeụka atụrụ n'ọgwelekwe apụta mbọsị ụka na ụfa na-agbanwe bụrụ ụka jebezie n'ụlọ gbada nwa nọ n'ọlụtanụ ọlụta ka ọ nọ n'ezie n'anya nọ n'ụlọ ụzọ gbafụ atụrụ ọgbọla atụrụ nke Chineke nụrụ atụrụ nke Chineke onye na-ekpochapụ nke njọkwa webịa ụka wee mefere gwara atụrụ nụnụ atụrụ ba nwere ebe aba bata n'ụlọ ka kwechiri enye ya onye isi ọcha nụ ma atụrụ nke Chineke onye na-ekpochapụ njọkwa webịa nyaka ewu ji gbakazie ewu woliwo otu oge ka ya si wee jere ụka agbọrọ ya ewu Chineke nụ agbọrọ ya ewu Chineke maka na agbọ ya ewu Chineke ya azanụ nyaka ewu ji gbakazie onye ligowu iwu na nya ya na ka ya nabazia na be ya ọ tụrụ Baịbụl ya na ọ naba n'ubi ya dị na alụsị ka ya ji ya wee dogo ebezie ya ka ejeje wee dokwa alụsị nụnụ ọmigbo n'obela dị Sọnde abatago n'ọnụ akụkọ ọmigbo na mmeke n'ugwu ọmigbo Chukwu mebi ole n'ụwa ụmụ na Chukwu du anyị bi egwu m ka ji wee bịa ụmụ na Chukwu du anyị bi yọwa Chukwu nwoke du ibe nna ya ochimwo wa ibe nna ya ochimwo ifeọma ka mụ na ya chikelu wa ifeọma ka nna ya ochimwo ana m ya ochimwo ifeọma ka mụ na ya Olisa kelu onye pụta ụwa n'ezie ọ na ya ochie ya ọkwa ifeọma ka ọ na ya ochie ya ịma na Chukwu ekego naanị Chukwu kele anyị nwedebe Chukwu kelu n'elu wedebezie ịma na Chukwu kelu mmiri o kelu mmiri ma na o kele azụ wedebe ịma na Chukwu kelu mkpụrụ osisi oge ga anụmanụ ọkwa ụmụ anụmanụ ka o kelu debezie mmadụ bụ ife gbazụ okelu Chukwu ekesie Adam nwoke okelu wedebezie
okele Adamu bede o nezie ya ka Adamu shalụ n'ụwa ebe nwoke nọ n'enu enweghị ya nọ ya ọgwa ụdị ahụ ka Chukwu ji ya n'akwụkwọ nsọ obodo mmaba ya bago ọlụ ọmaba ya baghị ya obodo kwa egwu m ka ji wee bịalute wee be na ochi m Chukwu eke ya nwee eke ifu edebekwolu ya ọ gwara okwu ibe niile dị n'ụwa ebe iko unu weli unu gbuta azụ likwe unu gbuta anụ biko unu likwe ibe Chukwu gwara n'ụwa wee funu ga-eli lezie na ọya kọrọ Adam na ibe kwekọ ya Chukwu nwe na ịbịa ya ekweso n'ọgbalị Chukwu na ya ya jeka nwa aba maka na Chukwu nọ n'ọgbalị basịnụ ọgbalị fata na mkpụrụ osisi ka gwere ekweso n'ojezi bejezi bebe ọ bụ na Adam apụkọ lụrụ ifukokwuru n'ụlọ sị ya nwere mkpụrụ osisi ka unu taa n'ezie unu ga-ama ife Chukwu mmalụ n'ụwa akwụkwọ ka Chukwu na awụ n'ọkwa nwoli ọka Chukwu ji wee bịa ibe ekwesu ụgwalịba ifu n'ezie ifu atasịa mkpụrụ osisi Adamu nọ natara ọlụ Adamu natara ọkwa ifu nyere mkpụrụ osisi osi ata ya na Chukwu si bata na mkpụrụ osisi Adamu nọtalụ mkpụrụ osisi n'ụwa bava kawaji mmalụ n'ezie na babụ ọtọzi mgbabụ kawaji mmalụ n'ezie na babụ ọtọ n'ezie babụ ịgba anụmanụ n'ezie agba anụmanụ n'ezie kawaji wochukwu nya kawaji mere ọgọ na-eme omigbo banye ugwu esi n'elu oviwu ka ya na-enyebe ifunu chọta ifunu geli unu gata afụfụ mgbe ifunu chọta ifunu geli unu gata afụfụ wee afụ ka Chukwu gwaleba wee fe afụ ka Chukwu gwaleba agwa omigbo ụwa ka anyị nọ n'ime obifo mmadụ achọta ifo gelio n'ezie na ị ga-ata afụfụ n'ụwa bifi chọta ife geli n'ezie na atalịla afụfụ ọkwa anyị na-atabụ ụwa onye ya elili n'ezie na ya atabụ ọ bụ na ị ga-eli rice oyi wee ga-esi esi ị ga-ata ya tabifu n'okwu ọ bụ na ị ga-eli akpụ nnụnụ wee ga-esi esi ị ga-apị ya pipifi n'okwu ife niile bụ afụfụ o meghe karịa o meghe dị n'ụwa erike ezi nkwe obodo akụkọ na-ekwu banadị akụkọ na-ekwu m ọkwa nye ka m ji bịa egwu ka ji bịa ụmụ na ya ochi m ọgwa ibe ọma ka m na ya ochi kere m ọkafọ na-ejọkwu onye chere ntị n'ezi ebe na-adị sọdị akụkọ bịa ọkafọ na-eje ọkụ ọ na-akpọ ọkụ karịa ọkafọ nọ na-eje ọkụ ọfụlụ na injinio nke na-eje abịa mana ọ na-egwu egwu n'ezie ọkafọ na-ebe ebele ọ na-ebe ebele nyalụse n'ebe ụwa ka ya kwudo mmadụ nche obu ebeli ya o ji si nyalụse ebe n'ụwa ka ya kwudo mmadụ nche ọkwa obu ebeli nya ka ọkafọ lụsi ebe ahụ ogudolu mmadụ nche ndị nọ n'ime injineri ka ndị nọ n'ụgbọ injineri kazi ịmana ọkafọ obube ka ọ nawa ụgbọelu toziwe ụgbọ n'ụgbọ na ogbogbo ọkafọ igbo ọkafọ n'ọnwụla nwụ ndị obu n'ime ụgbọ dị ka na nwụrụ ugbo ogologo ebele kedu na eke baghị mmenu ọkọgwọ nọ na-eje ọfụlụ ndị na-eje abịa ọkọgwọ na-ebe ebele ka anya lụsie n'ebe ụwa ka
ya kwudo mmadụ ịtọ ọmmadụ ịtọ n'ezie ka gwụgbe ọgọgwọ nsogbu olusili n'ebe ahụ ọmmadụ ịtọ ka ogwudolu ndị ọzọ nọ nwụrụsigị n'ụgwọ obe kwudo mmadụ ịtọ obulu wetielu mgbọ ọkọgwọrọ banalụ ụlọ ọma ha dị tolu n'ụlọ ọkọgwọ na ọkafọ kedu ụlọ onye mere mma abịa mụ n'uche mgbo omegwu obodo m mma obodo n'ezie na mmekwuli nkwe ome jiri akwa onye ọzọ esichi mụ beduru mụ abịa na adị so na-ekwuche okwu ahụ ome jiri akwa onye ọzọ esichi mụ beduru mụ ọkwa nya bibe na-akọ nwere ngọ egwu nji nwe bịa n'elu omigbo juru anyị bio n'elu omigbo juru anyị bizie obodo mụ na ya ochimgo webe na ya ochimu ọgwa ifeọma ka m ji bịa n'egwu wee ifeọma ka m ji bịa ọmụ na-agba egwu m ọgwa ifeọma ka m ji bịa o nwere ofu nwoke a na-akpọ ya ọgwa ife metemete n'ezi ya obodo kwa ife metemete wee ife na-emetemete n'ezie na osiri ike n'ime obodo na osiri ike n'ime obodo ife metemete n'ezie na osiri ike n'ime obodo ọ na-agwọ ọgwụ karịa wegwuo ganogbo gị ihe ogwu na-eke na-eju okwu eju ogwu na-eju onye egbulili gị wee ife metemete n'ezie wee ma n'obodo na-atụrụ ya egwu obodo na-atụrụ ya egwu wee fe metemete karịsịrị obodo felụ mana amaka isi ebunu ọ bụ anigeli ya amaka isi ebu anigeli ya nụ kpọpụtala ofu ụbọchị wee ya agba arụ ọmụnne ya na-agbapụrụ jebe hospital elusi ebe ahụ wee fe metemete mana ọ gị ya dịgorogo ịmana oge ihe elugo wee elusi ebe ahụ n'ezife metemete n'ezi elu wee ife metemete ọnwụrụgo ọnwụrụ ọkwa mmụ ya afọ ahụ na-akwa kedu ife mmụ ya na-ebeli ba amago n'ezie ndị nọ mesiri ike n'ezie emesịa na afọ ga-abọta ya ife metemete ụmụ ya babụli ebe anabazi n'ụlọ emesigo obere ya wee fe metemete ọkwa mmadụ ịsatọ mụrụ debezie ọ mụrụ mmadụ 7 ụmụ nwoke 5 ụmụ nwoke 5 ka ọ mụrụ debezie ọ mụrụ ụmụ nwaanyị na-abụ ọ mụrụ ya nwee debe wee fe metemete dịkọwụrụ ụmụ ya n'ụlọ ezie ndị omelife njọ eneze fabia gba mbọ n'ime ụmụ ya dịkawa n'amago akụlụ ofu onye gbuo ya akụlụ ọnya ka igbo ka egbuo ya akụlụ ọnya ka ito ka egbuo ya akụlụ n'ọnya ka ịnọ ọnya ka ịnọ ka ogbugbuo ya agụlụ n'ọnya ka isi egbuo ya agụlụ n'ọnya ka isi nke ahụ ka egburu egbu kedu n'ife kpatara ya ọ bụ ife omelugbogbo ọkwa nke ahụ ka eji akwụ ụmụ ya ụgwọ obodo mụ na ya ochimgo ọmụ na ya ochimgo ọkada mmadụ ngozi nwadanelu ọzọba ọkwa ife onye zuru ka ọ na-eme ọkada na-ome nwadanelu ọzọba n'ụlọ nwata na-achọ ka ihe ọbụla jọ nwa nke ọ na-eme n'ọdịnihu ya ebe ọrụ nwata na-achọ ka ihe obodo akpọ ya ajọ nwa ọkwa ego ka gị na-achọ ọkada
ọkwa mmịata ka isi bịa okenye akị na lụtebile ebe abụ ka ịdụkwa tụọ aka gị n'ebe ọnụ m ekene yo ọnụ m ekene kedu maka lebati ọkọ ngwa lebati ani eze na ngozi ani melote gị ifi melube na derike ani eze alebati ọkọ ngwa enyo ya ụzọ ibi zuru gị na-eme kedu maka yọngwụ nwanne m nụ yọngwụ dekwe ọkwa ifo ya zuru ka ọ na-eme mkpọ ya ebutinu obodo kwa nwazọba n'oso nwa mbeze enwa mbụ mbeze waka gwe ọkwa n'oso okindonu anabịa mma nwanne m ọkwa ifo ya zuru ka ọ na-eme bido ọkwa sọnde na-alụ ebe igi nwanne m ọkwa sọnde bi alụ ọlụ ebe igi chama biko jisike ọnụ m ekele udeze nwa na-ekwe udeze obodo gwa nwa na-ekwe udeze nwanne m ọwa udeze nwa na-ekwe omigwu ka isi dị elu echugbo gosie ọra na eze m bido egwu obodo mụ na ya ochi m ọmụ na ya ochi m ọkwa n'ụwa nwa na-ekwe ọnụ obodo n'ụwa nwa na-ekwe ọnwa akala onye egwu ya ma na aka m nọ dị n'elu ọnụ n'ala ọmịgwụwa aka ịnọ n'ime ọ dị awanụ m life and direct omigbo chukwu banye bịọ nkwe ụmụ ụwa na chukwu banye bịọ omigbo chukwu banye bilizie n'elu ụwa ụmụ ụwa na chukwu banye bịọ chukwu banye bi anyị ụmụ ụwa na chukwu banye bịọ nwanne gwa na wakụ life and direct nwanne m ọ dị alive ije ụmụ ụwa na chukwu banye bịọ life and direct ọ bịara this one there's one fun now aka aka ji ofe ụmụ ụwa na chukwu banye bịọ life and direct wow ụmụ ụwa na chukwu banye bịọ. Subscribe now and press the bell icon. Never miss an update. Subscribe.